obi agbawala m. Ai Chineke nna, iwe onye nne nọ ngala bịakete, iwe onye nna bịakete. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m ya ehubi n'akwa ya bege kpọọ oke m na nga ya akpọga m ugbu ene nọ n'ụlọ ọgwụ na enweghị strength mana ya ga-akọrọ m ihe dị nwere n'ụlọ ọgwụ. M sị nne m gaa n'ihu mana otu ọbụla o shidere calm down, ọ ga-adịcha mma. Ya sị m na enwere nwa okorobịa ya na ya abụọ matara na the boy hụrụ ya n'anya too much, ya hụkwara na ha hụrụ nwa ha n'anya. The only offense ọ committed wụ ọ gaghị school, ọ gaghị university, mana o finish secondary school nwa aka ọrụ na family ha na ihe ha na-agụ na ọwa akwụkwọ ka ha na-agụ, na eji ịga school na family ya eme ọnụ na otu aka onye ọbụla bụ long certificate. Adanne ya etolite law, the law a medical doctor, osogo ada etopụta ke law, the law a pharmacist, na ha niile megecha ọfụma. O rute n'aka onye ya na-emega ihe ya gwa ya si ya na ọ bụrụ na o rute ebe ahụ o gwuo na ya gara school, ya wee graduate ebe ọ na-asụta ọnụ ya. The young man agbawe si enweghị ike ime na ya ga-eme ihe dị otu a, ịga ebe ya gara ịga ọgọ. The parents of the woman nọ ya na mkpụrụ obi ya ga-atụọra ha asị na ya ga-emeli ihe dị otu ahụ. Ya ele ya hụ danger that refusal posed, and ihe somebody ya hụrụ n'anya ya rịọ ya si ya biko na o mere ya na nwa ya na-aga isi ga-eweta certificate na ọwụ normal introduction, ihe kwuo si ya gara school ebe dị otu a na ọwụ Igbo ka a ga na-asụ na o metụkwa chipụtụ ya in English. It's not like a gaje ele ya nlele, ọ gaje English class, maybe ọ gaje meet English teacher. No, ruo the day ọ bịara ịhụ parents ya ajụọ ya, ya sị na ihe ya gụrụ nọ secondary school, kwuo aka ọrụ o nwere, kwukwena mbọ na ọ gbarala, na-enye assurance na ya ga-eleji nwa ya anya, na ya hụrụ nwa ya n'anya, and ya na ya abụọ mee ihe for 3 years, ya matala nwa for 3 years, ọ matakwana ya na ha hụrụ nwa ha n'anya genuinely. Ọ sị mpa ya lekiri mmanya lekiri mpa ya, mmanya just shi n'elu oche bilie banye n'ime mụlọ. Papa ya gwawa ya si ya young man, ya sị na education dị mkpa na ndụ mmadụ, na onye gara school na onye na-aga school enwe mgbe ọ gbanyere ha na ya na ya abụọ, na family a nwere value for education, mana ihe ya chọrọ ịgwa ya na ụwa ọ dịghị welcome, enweghị eji ya na nwa ya na ya forget it. Na ọnụ ihe ya na-agwa ya, ọ sị the young guy agwa ya si ya na daddy ọ ga-adịkwa n'izi, na ihe a na ọnwa ya n'obi, na ihe a na ọnwa ya ga-ezeliri mgbo, ya ga-ejiri ndụ ya ezere ya mgbo. Papa ya gwawa ya si ya young man, ya sị ọnụfele welcome ya na ya gwala ihe ya gwara ya ga-repeat kwa onwe ya ọzọ, ma ọ wụ ya na ya ga-ahara ya mmiri. Ọsọ enyi ya nwoke bilie, finally ka ha aga. Mpa ya kpọwa ya na ihe ya chọrọ ịgwa ya wụ na ebe dị otu telihu di, na ya nwere bold young man gara school, ma akwụkwọ gụrụgụta ọnụ, shikwa na reputable family dịka family ya, na the young man take the bold step bịa meetie ya na ya laikere nwa ya nwaanyị ka atọ, na ọ wụ dịka nwoke ya chọrọ, na ya wụkwa na nwata nwokorobịa gụrụ akwụkwọ gụta ọfụma, na ọwa na injinia, na ya prepare mind ya isonwe na ọwụ ya ga-anabata. Ọkwa mpa ya na-ekwu, mma ya na-ekwu, ụmụnne ya dịkwa involved, onye ihe onye aza iyode, ha sị ya na ya chọrọ imegiri ihe na ọhụkwara. Imagine secondary school, na ya gụcha akwụkwọ niile ya na-agụ, ya gụrụ gacha certificate ya niile dị very long, ya ga-end ya up with onye na-aga school. Na-ele ụdịka insult ihe na ihe Adanne na-agwa ya from ụlọ di ya ka o kpere na phone na-agwa ya, ka nwoke ya na-emega ihe agwa ya that na nsogbu anọ, na nke ga-adị ga-adị, ihe na-agaghị adị agaghị adị,
na enweghị anything ya ma ya ga-eme again. Ya chọkwa na ịbịa akọwa ngọ with onye aka ya, na enwe onye na-enweghị onye aka ya. Na this point na ihe ya na-eme ka ha end ya. No water ka this guy she gwucha. Not a very principled person. Ọ na-behave ka ọ gụrụ akwụkwọ. Character ya ka ndị gụrụ akwụkwọ mma. No ihe eji fall for the guy enweghị ọzọ. Na ụta ka she end their relationship ya na ya bụ. Ya nozikwa nkọta ya. O move on. Na-eme agba mbọ. Because o nwere a lot of things ọ pursue at that time. Ya wuruzie a lady alone. Ụta ka she nwe ga na ke nọ ntara mpa ya. Si ya weke ya ga-alụ. Na ọwụ ndị family ha ka family ke ha. Na the guy na ọ gụrụ akwụkwọ. Na ote na this guy she ended up in marriage. Na nwamba nọ mza. Di ya ga-egbugide ya every little thing. Ọ ga-akọga ọfọ ka o zuocha ya eriri afọ na ya n'afọ. O ruo echi enwetara opportunity. Ya buru wound ihe ọ kọrọ ya ofu anya achagacha black. Ga visit mpa ya na mmanya. Ha ahụ ya jụọ sọ gịnị mere ya n'anya. Ya gwa ha si na ọ ebe ha si ya nọrọ ka ya nọ. Na ihe di ya kọrọ na ke na ọ obere ihe compared to ihe di ya na-akọ ya. Na ihe ishe nwe ihe ha ga-recognize na ọ ya nwe the body. Na ọ gịnị ka ya ga-anọ ebe a na any day enwetara information ya nwụọ na ọ wụrụ ihe ọ ga-awụ. Ihe mama ya gwuru na ọ bụrụ na obi ya nọ na this marriage na di ya agaghị akọ ya ihe. Na obi ya nọ na that nonsense boy. Mana ya ma ọfụma that na ihe ejiri kọ ya ihe na ikekwe ọ dịghị committed. Ikekwe o rutere ebe ahụ na-adị absent minded. Mkpụrụ obi ya ka nọ ebe idiot ha nọ. Nọ ihe mma ya kwuru. Na the day ya wepụtara obi ịlụ di ya na di ya ga-alụkwa ya dịka nwunye. Ya elekiri mma ya. Ya wụghị onye okwu because erezi ha to challenge their parents. Mpa ya ajụwa sọ nọkwa ihe mma ya kwuru. Na ote ya nọ ngalugbo ene ya nwoke. Na ọ dị annoying ibiri with nwanyị chọpụta na obi ya ka nọ ebe nwoke ọzọ nọ. Na enwe ihe nwere enwe ike iwe ka ihe dị otu ahụ. Ya eletacha ha nọchara ha lash. Na nwanyị mba nọ. Na di ya na-aṅụ white. Nke a na-adị ka powder. Ọ ghọọ ya na tebụl were ime fụọ ya. Kpoo ya va. Kpoo ya isi ekwuo ya egbe. Na ọ na-awa egbu edote. Ọ gịnị ga-ese? Mgbe ụfọdụ ihe ese gị ga-awụ ofe egusi ebe m si shie ọgbọlọ. Ọ gịnị ka eji ga-eshi egusi shie ọgbọlọ? Because ịhụ ga-ego. Just ihe na-enweghị isi. Mgbe ụfọdụ gaa na phone ya. O rute na phone ọ ga-agagharịwa. Ọ hụ ala meseji na odocha ya anya. Aka ntị ka ọ ga-eji ajụ ya onye sendịrị this message. Na ote ha shibiri. Na ọ na-akọ ya ihe akọ ya ọkụkọ. Ihe ya nọ n'ụlọ na-enwe miscarriages, steady series of miscarriages because ya dị emotionally destabilized. Onye ka ya ga-akọsara ụmụnne zara aza tige na that condition. Ya na ịga wee onwe ya so onye nwụrụ anwụ. Na any day ewetara ha ojii na ha nwụọ na a ga-elie ya. Na otu echi nụrụ mee destiny ya accept. Na ya bịara dị ime ọzọ. Na ịdị ime nwekwana na ọ by force. Ọ gba ihe ọ na-agba ya ọgọbuli ya gochi ụzọ gị n'ubi because ọ gbara dị mkpatopụ. Na ya kwa na onye ọbịa ihe ọ na-eme ya ngobuli enwe ihe wụ living like a slave. Na ọ wụ ihe ya hụtara marriage ya na this man. Yara ime ọzọ ya rụ. Ya kpọwa die ya aza. Ọ gwa na ime n'ugbo enene ya rụ. Na ya wee ga-determine marriage na ọ ga-aga n'ihu ma ọ ga-aga n'ihu. Na ọ na-eme ihe niile ọ na-eme make sure. Na o make sure that na ime nọ enwe ihe mere. Na ya adịghị ready ịta ahụhụ ya na-ata. Na ọtọ na ọ na-etu ihe ya na-amaghị. Na now that she has decided to leave. Na ya chọghị ịnwụ. Di ya eshinishi lekiri ya n'ụkwụ ala. Si ya mara na nke dị mma ya eme. Ọ ghọtachahụ ihe e kwuru. Ọ ya ka afọ ime nụ ntara gagide garute 4 months. Di ya gba ihe ahụ ọ na-agba. Gba ihe ahụ ọ na-agba isi agbaja that very day. Ya dafe azụ rahụ. Ya were phone ya. Video ma ihe ọ detara na efere nga n'okpe. Ma imi ya bucha ntụ white. Ma ihe video gị nọ video cha ya. Save ya na ya wepụ ya from phone ya save ya na archive. Anakwa aga. Ọ ya ka di ya ebilitere.
nọgide nnọọ enwe ihe segere ya na ya bụ ya eshiri na orikwele nri ya ejizi fon na-emege kọl onye azị ahụrụ onye bịa fufere n'ihu so na kọl ahụ o mege ka ajụjụ ya jụge ya jụ ya na-ele mgbe o tetekwara na ofe eji ya nụghị ya kwa ya ọrụ ya nwe onye doro ala sinsi ọ nụrụ nga fepụ aka ntị rurapụ akala anya gị n'uto aka ntị nụ ntọrọ gbara ka ya eji buruzie flawa vas ọ gbara na dị mkpa ihe eji buru da flawa vas ka ọ hapụ iru ịbịa close kọrọkwa ya ọtọ na-esha ka ọ hapụ ịkọpụ ka ga-enye bụ n'afọ kos otu onwe ya mege ya adịghị ya mma still olegide echiwasa ya nwa ka ebugere wipon na ya nwa ka ebugere wipon lazi azụ werezie speed goburu ma ya ma flawa vas nọtara gị n'ala gburu ya nọrọ nga ozoji ụkwasị onye gbara na dị mkpa ụkwụ ọzọ zoro n'okpuru afọ ya zuo ya isi ede n'elu tọnde kwuo ya na ntị kwuo n'isi ahụ ya chara ọkụ afọ ehuru ọkụ ọ nọkwa n'elu dị a na-akọ ya before ị na-ahụ bleeding ebido nwa ahụ apụ ya kpọọ polisi na hospital bed bịa ka ya nye statement ya edige woman police ọ onye bịara bịa hụ ya ya bịara gwa ha that na di ya na ọ wee drug addict na ọ na-agba koko na ọwụ na ha doubt ya si mee ya arrest were sample ya na ihe ọ na-agbawo ya gbachaa ya nwụọ na ya nwekwara na evidence na eji evidence more evidence in fact ihe a chọrọ na marriage mgbe not justice the woman police address say or the sure the woman police etekicha statement ya ha ga-eme di arrest chukwu nna kpokwu onye ọkụ n'isi dide aka kọrọ ihe aka ime ibia mee arrest akụgide aka ya wụ na the thing doro ihe ọnụ ọfụọla because ọfụ hala ya tụfu isi azụ rahụ for some time before ya etete ha akọga aka ekwugide aka bịa hụchizi na windo na-elezi ya nga o gbotoro na-elezi ihe ntụnụ n'elute ma ha nwa witness the thing mezie arrest pụrụ ya gawa police station ozi ọhụrụ aka parents ya matara na di ya na-agba koko ọ na police station now remand ale owe drug addict nwanyị mba nọ nza na mpa ya na-akpọ ya epig bekọl ya mma ya kpọgidere ya epig bekọl ya adanne ya kpọgidere ya epig bekọl ya na ihe merụduru were godo picture ya esere mgbe ahụ o kporuchara datin doro maka o kporo n'imi ma gịnị forward ọra mme na ọwụ n'ọhịa ha kpọgara ya na ha lere ya na picture n'ọhịa ọ na-akpọ na ha kpọrọ na drug addict kpọga chụfuzie onye ka ewu mmadụ mpa ya nọrọ nga na jie ndogo si ha biko na ha bịa gboro nwa ha bịa na ara ihe akwụrụ n'isi na enweghị ga-eme n'elu ụwa ka ọ lụọ ya na nwa ya continue be again na ya kpọrọ onye enyi ya nwoke nọtara nọmba agaga kpọọ nwanne ya nwoke so n'ozihu na Nigeria na ọja kpala na ọ language o yuzuru na ọja kpala na ọ si ya gaa n'oli in the same country with her ebe ya na ihe na-enwe access to her na ọ ga-akarị mma ịpụwa na ọ pụwala na o nyekwere nwanne nwoke nyekwere nọmba ya ga-eji erichi ya outside na ya chọrọ ịkpọ ya ka ọ bịa puluru ya blame kwana ya because he didn't fight no ya nwa dịrị dị fight mana ọ sị ọ chọghị fight mpa ya na ya ma fight ya ma ebe ebu blame ya agachi na m judelu ụnọ na nne na nna kwesịrị ịdị fully involved in a matter like this isi nwa ha ebe ahụ ịsọ happiness ịhụ ga-ahụ ụzọ na gị lekwa onye nọ lụọ na-enwekwara ụfọdụ ndị nne na nna subject ụmụ ha to this type of ụfọdụ women tago dịka ahụhụ a ọ gịnị tiri ha nọ n'ebe ahụ because onye akpọtara awụghị onye nne na nna chọrọ ha eji aka ha selekwa onye ọzọ ha chọrọ na ihe denwere n'ụlọ ọgwụ na die na police station complete junkie na ihe die na-agbawa ya ọgbacha na mpa ya kpọgide na ya chọghị eze na ube na this early morning ka ya pick recall ya mpa ya si agbagharị ya gwa mpa so ọ hụrụ certificate the young man hụ aha family oshi mana ihe ọ na-ahụhụwo na ọwe koko na ya bịakwa berekwa akwa bịa mgbe ha nidiri ha judge ya wrongly send ya back na ele ihe ọ kpọgara ya ugbu a na ya nọ n'ụlọ ọgwụ ya akwụkwọ ha kwala ya nwa 4 months police eburukwala ya na o doro na ya ke police ga-agụnyere n'ụkwụ mgbe o kpọrọ detain
nga ọ gbara the thing fenti ha gakwunye die buru ya with evidence buru ya handle over to NDLEA Drug and Law Enforcement Agency eburule ya na the matter na-agbagotele na nwaanyị mba nọ n'ọhịa ya nọ n'elu Igbo na mgbere akụkọ na ogbotoro ya ụmụnne ka ndị nne na nna wepụta mara limit ha nye nwa ha advice mana ịsị lele tụlele na onye nọ na ọga ha ọ ya na-ebi ya nwetere mgbe ụfọdụ ike iji aka nhwete ị ga-enwe ndidi ịnọ n'ime because enwe onye hụtere ya mana ngwa ngwa ịkpachapụrụ nwa ha ihu from ka ahụ ọsọ kere ya mma ọ bịa na that marriage ọ ga-eji ya ebe ele joy inwetere na nwa nọ ebe ifiliri na ọgụ ebe ahụ esi ya nọrọ ka ọ nọ mana ebe ahụ ebe ọ na-ebe ka akwa mana masị m ya bịa gbotoro ọnụ kelugbeene agara maka m na-arịọ na agaghị masị ya gbagharawa na disa na ọ ga-awụ ọkụ kiawo ihe gbagharawa n'ihi na asọfịa ọfịa ekpoko agbawashala brain ya na nwe ihe dịka agbaghara rehabilitation anọ n'ime kewa akụkọ maka eje agha abịado m bịarịwa m sị ya nne m ya sị ya let me ga connect with your ex ka e dissolve this one ọ bụ na Chukwu ebe mpanga ekwetele na ha bịa na ara ha kwụrụ gbaa ya gwa ya the latest development ọ na obi ya ka na ebe nọ unu reconnect ya enwe ya ga-echenji destiny ibe ya ihe onye ga-awụ ka ọ ga-awụ Chukwu maara onye ọbụla site n'afọ nne ụmụnne m ọha m sị ma bịa gbotowara unu onye ọbụla were ihe mere onye ọzọ mụrụ akụ udo dịrị ọnụ